Ngwa soro m ka anyị ghee akara ka anyị chọọ nri ụtụtụ. Nke anụnwa bụ nke eji igwe wee sụ. Ejirọ m injin wee kwọ nke anụnwa. Ebidolu m sugidie surichaa ya wee dị otu a wee kwọkọtabazie ya. Nke a bụ ose na yabasị bụ ife nkwọrọ ife a wee tinyekwue nnu. Ọkwa ose, yabasị na nnu bụ ife eji eghe akara. Anụrụ m na ụfọdụ na-etinyekwu ogiri bekee, ụfọdụ na-etinye seasoning cube. Amarakwa maka nke afọ ose, yabasị na nnu bụ ife eji eghe akara. Enere m nnu atụsịrọ ntinyekwue nnu. Wee kpagharịkọta fancha niile ọnụ ka fancha jekọta ọnụ. Nke a bụ mmanụ m ga-eji wee ghee. Akara m ụnụnwa amazikwa mma mbịalụ leti o. Nke a bụ chunk of onions ntụnyere ya kịta anụnwa bụ just to spice the oil. Nwere ife ọzọ. Wee kpụnyewezie. Ị na-anya ịfụ na ka m na-akpụnye akara anụnwa na ọ gbadarọ n'ike agbada maọbụ n'ike ite m ji eghee. Maka na ịgbanyesịa mmanụ gị i wee kpụnyebe akara, ịkpụnye ọgbada n'ike, ịmalụ na isekọrọ ya ọnụ. Na ị ga-esekọgidie kpaghaligidie ọ dị ife bekee kpọrọ fluffy. Ọ dị ife bekee kpọrọ akpọtakwalụ nya. I wee kpụnyebe, ịghọtalụ. Ọkwa ịfụrụ na akara ma amakakwa. Ịnwa na akara anụnwa eji ikwe wee sụ. Ọbịa ị na-atụ ya onwetu nwa eze adịgasịa ya ọ mara atọ. Karịa nke nụnwa na-adị very very smooth eji injin wee kwọ. Ịghọtalụ. Asị m na akara anụnwa na-eghe na m amara ma ọ bịaziri leti. Nke anụnwa ụmụ nwaanyị Naijiria niile baziri ighe akara. Biko na ị na-ekili nke m anyị na-atụsasị ka anyị mara ma nne anyị ukwu ọ ga-afụ. Maka na amụtasigokwa ma ife fọziri bụ enwekwu onye m ebe m ga-anọ wee na-eghe. Ife fọziri nụnwa bụ ego. Ọkwasị ego bụ ihe fọziri. Na-enene na-atụsasị ka nne anyị ukwu wee fụ. Biko na onye na-edekọsị afa denyekwu afa m ka mmalụ ma ego akara nke m ọ ga-eru m aka. Na ife fọzili m ije mụkwu bụ kulikuli. Mba, chọrọ m nke ighe nke ịhụ ọka. Ịma na ọka dị seasonal. Nya bụ oge ọka ga-anụ agụ egbue mmadụ. Akara m nke a bụ ya. Ịtago nke ejisi ikwe wee sụ. Ịtagie. Ịta ya wee taa nke eji injin wee kwọ. Ịghọta ife m na-ekwu. Nekwe na akara m. Ị na-atụ ya onwegasịa ụmụ kịrịkịrị eze inside. Wee na-enye ife achọrọ. Ịma na mmiri ozuzo karịrị. Nsị ka m mee na akamụ wee gbaazi ụtụtụ. Ịma na ekuzibugo m otu esi eme akamụ. Maka ndị na-eme akamụ a na-ekpe ekpere. Akụzibugo m otu esi eme akamụ. Ngwa bịanụ ka anyị gbaazi na oghegokwa. Ọkwa ịfụrụ akara mụ na akamụ. Ịṅụcha ụdị anụnwa na mmiri ozuzo niile a ọ chakụrụ gị arụ ọkụ. Ọ gbazie ọbara mere mgbakọsị. Ka anyị